APC! APC! Progress! Anyị ekelego Emusema Akabọgọ. Anyị na-ekele gị nụ. Anyị na-asị gị ndewo. Community, okay, now we have your Obi unu Achụgo community. Enyemamgo community nọ. Ebe ọgọ nọ, anyị na-ekpe na ya bụ na ada na-ekwu mgbu. Nọ, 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 nọ. For Yoruba Land Day. Dolu, dolu, ọsịsọ dolu na ndị mmadụ ka nkụ. Olu. Onye Yoruba na-abịa, Dr. Usufu. Dr. Baba Yusuf Obidu Ọdịsịsịrị. Ayọ̀ Nabata. Dr. Baba Yusuf Oduduwa. Nabata ịdị aka n'ama ugwu. Dr. Baba Yusuf Nabata ịdị aka n'ama ugwu. Ụlọ akwụkwọ ha na ụlọ akwụkwọ ha na ebe a na-eme ọbara ịchọrọ. Amuku and Umudim in general, we welcome you to this great occasion. We are saying a big thanks to you. We recognize the presence and we thank you very much. Thank you to them. So we thank our Obi Dalu. Thank you very much. You are welcome. For the people of this, you go with them to entertain and refresh them. Thank you very much, Baba Yusuf. Thank you very much. Nwachukwu, all the way from Ezena. Oyi ama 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 asị ka ẹgbọn mọ esi ọwụrụ nke ego esi ọrụ nke bi oyi ama ama adị nene All the members of the organizing committee, anyị na-ekele the secretary, Obiora, wee na-ekele ma Prince, ezigbo obi, nwa si na Royal Family wee pụta, UABA home branch. Ha wee, oh, ọ̀rẹ́ ẹ̀fọ́ ọmọdé, ọ̀gbẹ́ ẹ̀fọ́ ọmọdé, Abuso. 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 tichago mmanwụ ha tichago. Onye amaghị agba egwu mmọnwụ. Thank you. Thank you.